Chai. Onu motu nwanyị ya shekpara ya mụta. Kemgbe nne nna m kwụmụpụta mpụta n'ụwa. Mmadụ esibe otu gwa m okwu. Mmadụ esibe otu gwa m okwu. Nne m, isi gị na-aghọtara m na ụmụ ezigbote anya nsị. Aghọtara m. Akwa anyị niile bi n'ụlọ. Gbagode nkịtị nugo. Aworila onwe gị biko. Nke onye ka. Kele ụwa ọ dịla too much. Ọ gịnị dị? Ọ gịnị? Eme nka mba. Ọ gịnị? Ị na-eshigoro nri, o wee ya kwega n'ite. Ọ bụrụ na ị na-eshi nri ka ị na-eri, ya chibuzi anụ nri, ọ gịnị gburu ihe a? Eche m ọsọsọ m n'ahụ ihe, ama m na o nwere onye ọzọ n'ahụ ya. Iji ụwa gbagode nkịtị biko ya. Ị nwere nwaanyị a, iburu ya gaa n'elu, buru ya gaa n'ala. Ọma nche nata. Ya nkịta ahụ agwụrụ ya n'ụlọ. Ọta ka o bido. Ọsụsọ Chineke bi n'eluigwe ya eche nata nwaanyị a. So, enwere ihe ya eme o. Onwe nata nchenji. Ọ gaghị agbanwekwa ya. Onye ma ya gakwa ya o. Maka na ọ bụrụ na ihe niile omume ya echenji, nkịta so wuru nnọọ nwanyọ, kwakọrọkọ ngwugwu m niile gabe nne nna m. Maka na ike ihe ya na-eme arịọzi m. Ike adịrọzi m. Ọ gịnị dị? Mba, iji ụwa, orube nke otu ahụ. Orube nke otu ahụ, esogbu n'onwe gị. O, gbasapụ iru. Anyị ga-ama ihe anyị mere ihe ahụ. Ngwa nụ ka anyị baa n'ihu. Ihe ọbụla gị ka anyị ya ahụ. Enwe mbe. Ndị nna nwere ụlọ. Ebe dị n'ụzọ. Ndị ezinụlọ m ma ndị ọrụ m ma nne ma nwunye ma ọgọ ihe m jiri kpọkọta ụnụ bụ na enweghị ihe ọzọ ọgwụ ụnụ mana ụnụ gara n'ala Igbo niile gwa mgbe ma ọrụ ma Chifimo Worldwide ụnụ niile tụọnụ Chifimo Worldwide nwa m good fọmụla eze ka m bụ ọ ihe ewu tupu m amalite okwu m chọrọ ịgwa ụnụ ụmụ ọkpụrụ okwu onye ọwụ onye gị nwe onye Mommy, iwu nne ezinụlọ andịnwa kwesịrị ịchịkọta ezinụlọ o itisasị ya. Gee ntị ka m gwa gị, okenye a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọbụ Chifimo Worldwide. A na-akpọ gị Chifimo Worldwide. Ka anyị wepụ Chifimo Worldwide na-ebu gị isi Chifimo. Ihe a bụ opportunity Chineke nyere gị ka iji rụọla ya ọrụ. Gị na-eji a na-emegbu ndị mmadụ. Na-ekwu, na-ewelite aka gị na-ekwu. Gee ntị ma gwa gị. Nwata na-eru eru gbara ọgọdọ. Ikuku buru ya, o buru ọgọdọ. Iji ya nwa m. Otu a. Iji ya. Chifimo. Lọlọ ma gị. A na-akpọ gị lọlọ ma gị na-aza. Ka bred anyị gara na mmiri. Ọsụ. Gee ekwentị ka m gwa gị. Ijiji ntị ike na-eso ozu ala aga n'ili. Nne Nneọma na Marọkrọ. Aha ndị a mkpọrọ gị bụ aha nne kwesịrị ịchịkọta ezinụlọ. Ọwụ nne na ịsasa ezinụlọ dịka gị. Gee ntị ka m gwa gị, were nwayọọ ka ofe rọrọ arọ zuoro gị nri. Alawala m, mana ị mara asụ sụọ ya n'ikwe, ị na-amakwa na asụ sụọ ya n'ala. Ikwoju ụkwụ ọ gbasara m. Alawala m. Ofu ihe achọrọ m ikwu ofu ihe. Onye ife eze ọfụma eze ruo ya aka. Ọpịnụrụ ihe ọ gwara gị. Ọpịnụrụ ihe ọ gwara gị. Ọpịnụrụ ihe ọ gwara gị.
Mabiko, enweghị ihe chọrọ ịgwa m ga-ekwu ya ezi. Enwere m cabinet meeting m chọrọ ịga. Cabinet meeting ndị eze na ndị chief echi. Gwa m ezi m apụ. Aga m egbu oge. Onweghị ọzọ m chiri ikwu na awụ na iwe na-enwe m. Obi agbụwasịwala m. Ya wụ agwa nwaanyị gị na-akpaso m na-enwe m iwu na-agbụwa m obi. Biko achọrọ m ka ị were nwayọọ kpọọ ya, dụọ ya ọdụ. Ya gwazina m okwu otu ahụ si ekwu ya. Anọ m iwu. Ọkwa nne chief ka ewu. Chief ahụ dịkwa ụmụ ururu chief na-ana aja tụtụrụ otu aka tụtụrụ okwu tụtụrụ ha n'isi. Nye chief agbakọrọ ote ma bụrụ okpu. Buligi ya na-ele ote buru ote domenisi anya mbọ. Ti kwesịrị ihe ọbụla ị hụrụ nga gị na-ekwu okwu. Ị kwesịrị inwe Joyce n'ime ndụ gị. Gị wapụ Joyce gị were aka tụkwasị ya. Ya wụrụ Joyce Kalụ, ya wụ Joyce nwere taproot. Ihe ọdọ m chọkwara ịgwa gị. Ime ote nwunye m nri ime n'ụgba. Ihe ahụ ime nka. Ụdị ime ụmụazị. Ọ bụrụ ụmụnta ụmụazị ndị agara mitin n'oge ha tụrụ ime ote gị hụ afọ ime hụrụ na ha futbọọlụ nwa gbahụ ụkwa ha na-achị mana onye nke gị gwụsị egwu oshigo ọnwụ ọhịa egosi onye ọbụla alụba dị n'oge ọ bịara dị n'leti so ka iji nwayọọ mee ya condolence ya gị diwe gị lekwa n'anya gị hụ na ọwụdụ nwunye m ka o si n'aka ihe si n'aka nne ya hụdụ nne ya ka efu hụrụ ntakịrị ka ọ gbaghara echicha ụdị ya ka esiri ma o si ka anyọọla ọwụdụ ha bụ ihe o general causes ya bụ ihe ha bụ ebu taproot nọ na family ha ọ ihe nọ n'ọbara ọwụ ọ nọ into their generation cause ya wụ agbụrụ hụ kwa agbụrụ ara agbụrụ mgbakasị ahụ agbụrụ oke oge ahụ ị ga-ejiwe ike ya ihe niile ọ na-eme uru ụlọ ihe na-enwe m kpọọ nwaanyị go kpọọ ya o aga m akpọ ya akpọ ọ maka iluzu tempa m iluzu bile aga m akpọ ya akpọ a na-eluzu tempa ma iwu nne chief ime worldwide buru ya n'uche ọrụkwa n'aka ya kwụsị ochi n'ime nne ya ihe nọ na agbụrụ ha ndị oke mgbakasị ahụ nwere oke mme ya na-eme nke mme ara apụla ya ọ dị ya ka echiri echichi mana ose ka anya ọna ndị mmụọ fọrọ ya egbe elu gbagbuo ya Chineke ga-akpọ ha abụọ ọkpọrọ ha n'anya n'azụ ekwesịkwulike ha na ike ụka arịbe nka bịa ọkọrọ so nwere ihe ọzọ oke ibiri nwaanyị ha kago oke ibiri nwaanyị gbado ndọrị kago n'obere ngwa ọgwụ ya kwesịrị ibe ndị down sọkọmbọ into one or two chi ụkụtụ ụgwọ ihe ga-eme ọsara na asa wuru ọnọrọ ige na mmanụ bi ụzọ ọnụ tọgbuo ọnụ ka mgbutu bịa ga wuru ọchị lọsọ m n'oche gbagara m tv na-elook into my tv onwere ihe nwere ike ịba aga n'ụlọ mee dịka nwaanyị bịara nga ọgụ ya ekwenya na agwago kwaikwu na-ekwu gwakwa gị agwa nwa m nwaanyị kwesịrị ọbụla dị agbakwa gị aga ịmara na mụ nwaanyị nwa na adịmalaika ndị lezi adịmalaika onye ọbụla dị lezi na within my environment onye ọbụla na ụkwụ juru oyi nwaanyị ọbụla ụkwụ njọkọrọ na-enwere ihe o ji onwe eme adịmalaika ịhụ ya ọkwa ada m nwaanyị nwe ezigbo ada m nwa mụrụ amụ igbo ibe ya agbọ ihe eji ele mma m ọkwụsị ụmụ ụmụazị na-agagharị oji agasasị oji n'ụlọ na ke na-ehicha ehicha ke na-aza aza ndị ke na-akụtụ akụtụ ndị ke na-akụzi akụzi ele ihe ọzọ m ga-anụ ụlọ ọgọ m nwoke ka m bịa mbịa mle anya na-elepụ anya na-ahaziri mere nwe m enjoyment nwa nwaanyị
Ka onye bịara nga ọgụ ya ya daa ngwụrọ onye bịarite nga ọgụ ya arịwa ihe ọma mbụ ndị mmụọ na ndị mmadụ kọjisie ya ụkwụ ka e eriri dọwa ya ka ozu ya gbọtọrọ nwa bụ nwaanyị ahụ na nga na-ebute ego ọnwụ n'ite ego na Dubai ebe ọ bụ na onwedị ihe ọdọ ị ga-emeli chitekwa nga ụdọ ya na ụdọ chili ọkpụ n'elu oche si nga ụdọ alụlọ ka ọ kụrụ lọgụrụ n'elu baga into my bedroom gaa n'ime ngwa m na-acha enwere bọket ọcha nọ n'akụkụ nga mba gajiri ihe nwa ịba m dros ganga ụda biri ụda agbatu ala tara m mmiri mepee my wardrobe ebe m na-awụja akwa ọnda ebe m na-etinyechi uwe dịrịsi mesisi chepụtasịa ha ị ga-ahụta m uwe ndị ruru deti chepụta ha n'ezi sama ya n'otu otu aba gbasa ya na-enwe ka eze mgbe na-enwedị ihe were mmanya dịkpa ntị ndị ka m dros m mba gara mmiri ebe ihe a m nọ eshikwere oke osisi ishiwasha ya ji nwayọ gị na-asa mind my mpara ka ọsọ ebe na atịtịarị dị na mma ebe ka ọ na-aka akpụdeti ka ị chepụta ya biri n'ezi sama ya n'ọsa agbasakwala n'ezi ụwa ahụrụ ọhụ chief ka sama ya n'ọsa baga into my oven oyi ka o nwee ike kọọ n'ime ụlọ enwere ihe m kwuru mgba ilewere m nnọọ lewe m nnọọ ọkụrụ mụrụ lọlọ worldwide lewenụ m nnọọ lesa m anya mmụrụ ṅụ mmesi m ga-aga asa ihe nyorọsị ma ọ ga-aga asa nwa ihe bụ mpara nha ọgọ mpịrịmpị ọgọ eji ọgọ atịtị ma ọ ga-aga asa sa onda bedroom nwere ibe m gaga ngwa m gị ụgba enwere ibe m gaga shim n'elu ka m n'ala nwere ibe m na-aga what manner of rubbish ọwụghị na asọ ọgọ bịa n'ụlọ oge nwoke ya bịabibu onwe nwere ibe m ga ọkụrụ si na chief esikwuru ihe ọma chief agbakọrọ agbakọ bụrụ chief gwa m emechi gị meghe ọnụ kpọm chief atịtị kpọm ọgụ atịtị lee anya m agwa gị maka ekilide ngụ ụda heliọt chụpụ ọkwụrụ na-alụ ka ọkwụrụ si ọkwụrụ ọgwụlọ lọpụ ga n'ebe oche na ụgbọ agaga sacha na m drọs mmiri ntị uwe bigbo gị nkwa mgburu ego mmechi anya gị nkwa agọ isi m wowu ọkụrụ ikiri wowu a na-ebi ego ka ọkụrụ a na-eji m ụda abịa disi mmiri ọkụrụ ka chifu m lere n'anya ya kọmpitalize ahụ ka m sawa ya akwa ụgbọ ụlọ eri ga-eburu ya eji eme ọtụ na ebe a maka nwa bukan cuma semua kawan. Apa sudah tua? Oh, mana apa sih ibu maci? Apa ada sih? Enggak ada selesai terus nanggaran dosi nongka. Hana dosi hana anu. Oh hana aku kasih hele ini yang mau disebu. Slave moto. Kau yang gue lagi di sini, ini slave jurung gadung. Dengan kata ini hita, dengan cakap hanung gadung. Digisem ne lewam Qurannya, lewam lesam sem awmo gadaga sawe. Mama hodu lenda sashi. Oti breva ya kam chiho koto. Mche opanaka nulu awo tiga TVT. Ayo asaba kale ya grand. How happened mesh? Sina tulu. Zimbroku. Awo ya itisam didi mebroku. Iya na mbroku. Amaje mbroku. Mama chi wala mnala. Ọkụ nne ịlụkọta ihe anya. Ese. Ọkụ maka m. Ama ka m ga-eme. Ama ka m ga-eme ọ maka m ka m ji mlewe nọ. Nwa nọ kete ihe dị lọrọ. Lọrọ nwa maka m nwanyị. Sa ma je ya na alụ. Is that right? Onye tigere n'ochi. Ele oji. Anwụ na mgbe.
Chief. Chief Dalu. Ke kunume? Okay. Onaga kwa? Oh. Ụbọchị taa ọ gakwara ọfụma? Ọfụma. I know. Chief. Me. Tuwe mi ọzọ? Chief. Worldwide. Chief Imo worldwide. Onye gị na-anọkwa n'okedo onye ọ bụ? Chief. Onye awụ ọnụ n'ogo m. Nwa m ji enwe ọṅụ. Chief. Nwa m chọrọ ịlụ. Ọnụ n'ogo gị. Ihe anyị na-ere ogu. Ọha. Nwa m ji enwe ọṅụ. Nwa chọrọ ịlụ alụ. Anyị agbago ndụ. Anyị ga-alụ. Unu gbala ndụ. Unu ga-alụ. Ndụ mbụ agbakwa ahụ ka ọnwụ. Nwamkpi gbakwa agụ gbagbuo okwe gị. Nwamkpi arịsị gbakwa agụ gbakọpụ gị ekwu. Gị chief m ndị mụ achịrị gị chimagụ n'ime ọhịa. Chaf. When chief talk, nobody talk. Chief na-ekwu okwu onye ga-ekwu okwu. Ị na-ele m anya na-elukuda nọ m na-ekwu okwu chief m akpịkpọrị ka m nọ. Mụ na gọrọ na the same capillary. Ị makwuru chief esiri m. Chief Igbo niile gbakọrọ agbakọ ote. Ma bụrụ chief ka nga ndị apam so bụ ozu. Bụ onye n'isi. Chief na anyị jega ngafe ote chief na-ekwu wawawawa. Na-ekwu okwu gị na-ekwu okwu. Don't be silly. Nnọpịam maka chukwu ngwa ndị ga-ada ote ha abịa ego ka nga eburu ogo. Ọwa ọnụ n'ọgụgụ ọnwa echiri lalụ. Ka i were aka ngwe metụsa nwatakịrị oyi. Now, vomit your hand from death. Ewura ka koy gege ma onwe ke git. Wabaka. Akwanwa. Mama. Hey. Oh, to Igbo. Hey. E will happen pikin. And when they were children, when they will issue, you will get pikin. Koye. Koye ada. Oh ya ballet. Oh ya ballet. Koye asa. Pikin. Oh ya ballet. Eh, ngwapia. Dia. Hey. Wow. Pikin. Yeah, we in the chief. Oh, we're in them. Ndo scout. Yeah, we want me. Ndo red. Oh, don't in them. The boy scout. Chief. Chief. Ngwa na iya nwa nchọrọ elu. Mmiri abago ndụ. Ima ihe dị n'ịgba ndụ chief. Ima na ofu onye apị bi ọ ga-anwụ. Biko chief, iya nwa nchọrọ elu. Ọrụ m ọnwụ. Ahụgwele m ọnwụ. Ịnya ikpe ihe nyere na akpa ọnwụ go. Ịnyere na akpa. Olili ga agada cost much. Ke nwa ha na ndị apams nọ n'ụmụaka nga. M phone ha na phone call. Ha land ya. Eboge lelu. Ole mgbe ka ị bịara n'ụwa. Ole mgbe eleyi. Ole mgbe ka ị bịara n'ụwa. A ga-ebu m aga ọhịa. Eburu gị ya n'okobere ọhịa. Igwupu ala ọcha kpigo okpuru
okpu black kwa ihe kpacha dị black ka ọ gị rukpo gị n'ime ọhịa get you mụ na okwu ihe ọnụ ọha m kwịsawa ọnụ ọgụgụ o tegula anyị na maka ọgụ kewa ọnụ ọha olugbo m mecha m ụdara m nwa ọma kpụ ihe jikalalo chief ese ebe ihe n'ọzọ nọ nga adịrị ga aka ọnwụ ka mgbe jikalalo m jiji m come forward press him forward hey iwe ihe mere ugbu a o tegula anwụ ma ọ na-aga n'agụ ọhịa ị ga-abanye n'ime ntụ oyi ka o kwụsatụ ya ọ ya abalị ka agwa ihe gị isi a na-esa gị brain agbọmma gịwa ị ga-abịa ka ị bịa nawa o emecha ka ifo ọ ya abalị emecha gwa nwanne m na anụ m abịa ọ ya abalị m ga-abịa nawa emecha ị ga-afụ agbọmma mụwa ile ozugbo ihe agbọmma mụwa chief ihe adịkwa mma ihe adịrọ mma ịgbakọ ndụ dị na ihe a ọnwụ dụkwa na ya ahụla m ọnwụ n'ihu gị agbọmma gịwa na-akpọ m Ike na nlawa emechaa gị chefu ihe niile m mere gị agbọmma egburu m akwụkwọ maka gịwa ka ị gaa skuul agbọmma mmanụ nkwụ gị nwụrụ iso m gwuo ili baa na ntụ oyi so buru ozu ya ịnatị na nnawa agbọmma chifu ihe adịrọ mma ọ dịrọ mma chifu ọnwụ na ndụ dị n'ahịa a ịgbaligo nna ọ ya abalị ebe ọ bụ na ị gwuru ili ejiri li nne ya oche nwụọ today mụ na ya na-abụ even I don't mind m made the throne onwe m from chiefship na ịga n'ili gbuo okwe n'ili a ga-eji eli gị ya wụ back to sender washi mịa ma ọnụ zoom into the cast nwa ọma hapụ ndị gwuru ili Lazo, hagusi ili. Megi hem ge megi na. Chief, ihe adịkwa mma o. Chief, ihe adịkwa mma o. Chief. Magasini na akpọ m. Akpọrọ m gị. Ehi m kpọgba m n'abalị. Empero, nwa m bụ n'afọ. Otu akọ na-akọ m putu ehi m bịa ka m. Biko, achọrọ m ka ị nyere m aka m ọtụtụ ihe. Aga m ese ka m shie ndị anagara m ozi mana ọbụda emeli otu m jiri chọọ ọhịa m ji kpọwa gị ịbịa nyere m aka ihe dị ka gịnị nke mbụ ị ga-ebịa UMS jike m otu ọ ga-awụ m pụta mara sị title woman pụtara ka nke mbụ ka abụọ ga-agbarubutere m ihe m ga-eri ụmụ ihe ụmụ ruru 10 gị chekalalie wetara m rie ụdị m na-eri onwe mpero na-eri ka ọ bedị na abụọ na ngwa dịka m chetara mkpa ọgụ ga-abịa nnụ ime m ga-eji eghe gị ọnụ ọwụ na nwa ya ibu n'afọ dị m mkpa mụ ihe ga-eme m n'ụwa ma eme ya gịnị? onwe ihe ga-eme mme gịnị ga-eme ga-emele biko ga chetara m akwa bebe adresị m otu m ga-eji arụ mma n'anya afọ ọgwụdụ nwa ele ebe dị akwa ọ nọ na kichin n'usekwu m ọ nga ọ nọ nwoke m bịa kulite m title woman
Bịawa. Ọ na-abịakwa. Gịnị? Kwa imi ya n'ọnụ. Ọwụdụ m na-aṅụ o wee emperor nọ m n'afọ na-aṅụ. Mmakwụsị ya ihe na-eme ọsịsọ ịbụrụ ya ga-akpọche nne Chike echiri echi gị bụrụ m akwụgo chibiri ibe gị n'ọnụ bịa ma gị ebe esi mmadụ gbanwere were odibo gị ị na-akwụzi gị mmiri ọnụ gị kagbuo na aṅụ pio ọ wee shie ịgwara mma m ọ kọrọ nne m chịkọrọ enwe bagụ sọ ga-asachachara gị wee bagụ ọ deeti ọngọwụ thank you sir bịa ma gị so iji ahụ agwagụsa anọ m n'ọrịa achọmesịrị ọrịa na mfe gwaga dị m ime emperor ya wụ mmemme gwara dịda aghọta mmemme gwara emperor ihe m dị ime akọda ngo otu oyi baga ama m na ajọ nwaanyị ọkọrọ mmaga ama m na onye na-agwa gị ihe ị na-eme sị gị kparịwa m asị m na ha adịghị m chọọ na ha adịghị ya akwụkwala mama ahụ ha mma gị na-eduhie mmụọ onye asị m mmụọ onye ọ gị na-eduhie ya ịkpọ aha mmụọ ọjọọ ịgbakọtakwa aha mmụọ ọjọọ ọnụ ụgbọ tụbata gị na-eme ọnụ ụgbọ atọ anyị apụta ebe ugbu a gị na onye onweghị ike gbachiri bịa tụkwasịrị ihe na-egbu nju gị na onye ịkpọ aha mmụọ ọjọọ ịkpọkọtakwa ọnụ aha ọjọọ ọkwụrụ ọbịa ọkwụrụ a na-ebi gị ịhụna gị ọnwa ka gbara ibi gị n'ụlọ bi gị ruru ọnwụ ihe ọjọọ ọsọ jiri gosi onye na-ebi m ọnwụ ihe ọjọọ ọsọ jiri gosi ọnwụ ihe ọjọọ bie gị ma were ma gị ọkwa nwa nwoke chiri ihe na-achịkọta mpara chiri mụsụma ọtọrọ bie gị ruru nwe gị n'ite tụtụrụ ma gị bie n'ime gị sikwasị unu mmeka ga-agbari agbari piri ọwụdụ mgbari nọ mpiri isi ga-apiri onye piri egi ọ ga-piri egi ọ ga-piri bekee udo na-agbara ihụkwa ọmụkere agwa nje ekutere gị mmiri Chineke kpọkwa agwa ọkụ mmiri ahụ gbagbuo okwe gị ụbụ ịkọ n'ime mmiri ahụ nwa yara
Chineke